Dejeno ekilemunu ehambụ nwada Honorable Ambassador Emmanuel Blessing Chidebere nke jiri Ada Egara Nsukka ya ma adonado ada Igbo niile n'oge nke nta n'oge our culture and tradition show with Ada Egara Nsukka na o nwere onye anyị nọ n'obunye nta onye nwe anyị nọ n'obunye nta bụ Igwe Kilemugo mbụ ke mụwa bụ inu ga-egara na egara fe jikọrọ ya mamụ Ada Egara Nsukka ọ bụ sọsọ nwatakịrị nụ marụ n'okpuru cheze ya kpochawuru bechere n'ọbụka ya egote awuru ibe ọ magụ nọ ya kpucheze kpụmụchawuru kpụmụchi ihe ndị ọzọ si eze maọdụ na ala nọ n'ebe eze na ọjị ya eru enọmoya eri itego na anụmoya eri narị His Royal Highness Igwe Engineer Jude Onyenwe eze Igwe Obanekuoshimiri of Ugwu na Agbo Kingdom Edem Ada Egara Nsukka ekilego ekele m ga-ekele atụkilere ojimiri nara munye pangamakwa apaliri modobanyi Igbo bakwagere our culture and tradition show with Ada Egara Nsukka maka nkwalite asụsụ anyị omenala anyị n'ọdịnala be anyị nke na-ala ala ya bụ anyị jiri ya bịa n'obodo nta meme keleshekwe gị ike ma jee Ada Egara Nsukka ma jee Igwe kileshem gị ike ndị be anyị na-egbugo oge n'ihe futere anyị abịa nta bụ maka nkwalite asụsụ omenala n'ọdịnala be anyị nke na-anwụ anwụ ma onye anyị bịakwutere nta bụ nke ndị bekee na-eku traditional ruler kunoshi ya mana tradition anyị dị n'udo o nwere ọtụtụ ihe anyị ejiri maka ya ma anyị ma o nweghị obodo bịara enweghị onye nche maọbụ onye isi na-achị ya bụ obodo ma nke nta na anyị bịakwutere otu onye ama ama na-achị obodo n'ala Igbo Nsukka ya bụ anyị bịakwutere kọkọchamana anyị otu ihe dị iche iche anyị amaemaghịte n'ọka dị te ndị ya ademagị na omenala anyị ka anyị were nwayọọ na-evitekwenye abụ ihe ka ọ bụ na adale Igwe kilekomekwemugo ma jee nke mbụ na ihe anyị jiri maka anya ya bịa na o nwere ihe ya edochie emege anya o nwere ọchịchị na ndị isi dị n'ala Igbo na alụba anyị a na-emaghị ekwute maka ya n'ịbịa na mgbe mbụ n'ihe nwere bụ eze dịka ishiri ya nọnwa bọshwa na ịbụ igwe mana mgbe gboo n'ihe nwere bụ eze ana m ahụta igwe numenyere n'ọdụ ka ọ bụ nke agbara ọhụrụ ya bụ mụsịrị na-abụ m nwatakịrị na-amacha mbụ ma mụsịrị ka m bịa jụma ka anyị wekwere were na-akwanyete ihe anyị na-eme ka ịkọwa mana anyị ihe dị iche n'igwe na eze ma eze ka dị ka ọ bụ na ọ bụ igwe ya nọchiri anya eze ya bụ anyị sịrị ka anyị bịakwute mego nta ma jee eze Chitoge ga-agọzi gị ise ka mụ Chineke ya na-agba gị ume na gị na ndị otu gị ise maka na o nweghị ihe dịka culture and tradition mmadụ anyị bụ mmadụ ama m enwe exist ma anyị enweghị culture maka na ete ndị ọcha bịarụba anyị enwegwo culture dịka ajụjụ ị jụrụ na o nwere ihe ndị oyibo na-akpọ na culture dị dynamic ọ na-echenji culture dị dynamic ihe dịka ihe gbasatara eze na igwe ihe igwe anyị na-ahụ a na-asị igwe the full name bụ Igwe Kala Igwe Kala Igwe Kala Igwe Kala okay Igwe Kala okay Igwe Kala mee mgbe before ndị ọcha abịa ihe a na-akpọ colonization before ndị ọcha abịa na ihe anyị nwere bụ eze n'ala Igbo niile n'ọba eze before ndị ọcha abịa ke ndị ọcha bịara na ihe na-achọ bụ
ka ha nweta ndị mmadụ, ka ha grab all the authority, ka ha na-erule the people. So mgbe ha bịara, onye dịka my grandfather, my own father, bụ eze. So ndị ọcha wee mee ndị eze nụchigidere ha ọgụ, maka na ndị ọcha bịara with power to rule the people. Ndị eze nụchiri ha ọgụ. So ndị ọcha negide ya Nigeria, so okay, ka ha mee introduce ya na-akpọ warrant, onye bịa nye gị certificate. Ndị ọcha anụ a na-ekwu ma ha ya nta bụ ya bịa gọọmenti anyị nwere nta, nyere m ya na-akpọ warrant ka m chigide obodo. So mgbe ndị ọcha bịara, ihe mere like ịbịa na ebe anyị Edem, na mgbe nna m bụ eze Ngwoke eze bụ eze, na ha bịara bịa nyegide chiefs, ọ bụ chiefs ka a na-akpọ ọnụ mgbe like eze Ngwoke, chief eze Ngwoke, chief Okpoko Ebeja and many others, enyegide ha warrant. Abịa na village enye warrant, abịa na village enye warrant, so that ka ha report to them. Ya bụ mgbe chief ka a na-akpọ. So because na ndị eze na-anụchi ha ọgụ, maka na ndị eze ndị ọcha bịara ka ha were the power, ma ndị eze ekweghị. Ya kpatara ịmago ha kọnkara n'ebe anyị, ndị ọcha kọnkara n'ebe anyị. Ya kpatara na ije n'Imo steeti and Abia steeti today, ha ka na-aza eze. Eze bụ ihe ka na-eru, because even the war during Ohafia war and all this and all that, ndị ahụ were very powerful. They refused. Even tenta na eze ka ya na-aza. So na eze na ebe anyị, just ka m si jee ekwu, and culture not the dynamic. Ịbịa na Igbo Nsụka niile, mgbe dị iche iche na ha nwere ụka ha na-eme. Ịbịa na ihe dịka opi, ka m were opi nye gị example. Enwere eze opi, onye dịka Wili Ezugwu, gabụ na Igwe Nta. Enwechara eze. Ịbịa na ebe anyị bụ Edem, na ndị be anyị bịazara mgbe ndị ọcha ahụ bịachara, dịka my grandfather them and all the last eze enwere bụ eze Francis. Mee mgbe ọ nwụrụ, ya bụ mgbe chief eze Ugwoke, chief eze anụ bụrụza, maka na gọọmenti bịaziri nye warrant as eze and as chief. Ya bụ ka esi wee bịaza agana changes from eze, maka na chief bịara gabụzi eze. It was around 1989 during the old Anambra state, after when they divided the state, ka a bịazara wee mezi introduce Igwe n'Enugu state instead of chief or eze. Asịza na ọ bụ Igwe. Ọ bara 1989 ka o bidotere n'Enugu state. So ndị governors and ndị gọọmenti dị na-enyezi traditional rulers, ọ bụrụza Igwe. And onwego onye amaghị na Igwe bụ na bridge gap between the government and the people. Ọ bụ anyị na government and the people. So we report to government. Ma ị bịa n'osom obodo, na ka nwecheruhu eze. Eze the more spiritual about the land. Like ịbịa na ebe anyị na enwere, ịbịa na Akpa Edem, ha bụ onye isi Edem. Na ebe anyị ebe onye isi Edem, na ha ebe onye isi Edem, ha na-abịa akra ndị bụ eze. So na ihe a dịcha ọ bụghị na the society na-echange, and some of just ka isi jee ekwu na some of these things ga na-anwụ anwụ, ọ gara m anwụ anwụ. So na ndị be anyị like na o nwere mgbe o rutere eze nwa bụ eze Uchimenu eze Edem, onye isi Edem chiri eze Edem. Ma bifo Uchimenu eze Edem a n'ihi eje na ohe agba na tukwere ojegwu.
echimene eze eze nwa bụ eze eze. So onye abụ ka ọ dị n'ebe anyị ha bụ ndị dịka o nwere ihe kọlchọ ọ bụ ya bụ mgbe ha nọ. Mana ịbịa na anyị bụ igwe na anyị bụ more administrative position. Anyị na-enete obodo, anyị na-enete onye anyị bụ ndị gọọmenti nyere akwụkwọ, anyị na-etegide obodo. Ya bụ ka ọ dị. Unu ahụ ọnụ ndị be anyị na ya bụkwa ha okwu doje nya na ọ bụ ndị ọcha vutere nkewa enume na ndị otunye ya bịa ma anyị na-eme ka anyị chụzọ anyị eshi wochitechere omenala ndị be anyị nụ ya na-ala ala nke ndị mmadụ amamate na ọkada ka igwe shi ya akọwa na anyị ọshwa ka eze shiri ya abịa meke igwe shiri ya abịa misiri na isiokwu eze bụ igwe bụ igwe kala. Okay. Igwe kala. Ya bụ the full name. Full name. Igwe kala. Igwe kilekomekwe mgozo. Maje. Ịbịakwa ma he n'obodo na-enwere nke ndị oyibo kere Elders Council ya bụ ka na-eke onye ishi. Ọ bụga? Ịbịa na onye ishi amara m na abịa na ụnadị banye ọchọ na-aka nwere onye ishi ụnadị. N'ịbịacha na mba dị iche iche n'obodo dị iche iche n'ala Igbo na-aka nwere ihe ama m na nwere ihe mgbe onye ishi ka because onumenyere bụ our core tradition. Ama m ma ewofutu onye ishi te ndị oyibo ewofutu kogonume. Ihe ọzọ m chọrọ ọjụjụ ọshụ bụ nwa ọ bụ unu na-ahụ maka unu bụ ihe nọ na-ekere ndị obodo unu na-achị na ndị gọọmenti. O nwere okwu ya afta n'obodo ọshụa ka anyị were na obodo na-enwe nsogbu na-emebi ihe gbasara omenala maọbụ na obodo na-enwe spiritual issue. Gide ya ndị ọdọnọ ihu maka ya ọ bụ onye ishi ka ọ bụ igwe ka anyị kpọletere okwu eze maọbụ na eze adịmaghị ka ọ dị na mbụ na meli n'ọdụm nke ọrụ eze na-arịrịdo na ha ile alatamanaka igwe. Ọ bụga dịka ndị oyibo shiri ya achọ ọnụ ọ latamanaka igwe. Ọshụ amanyere na abịa na obodo na ọgba aghara ka anyị were na ahịa na-ada maọbụ na ọgụ na-ada ka anyị were na eronichi maọbụ gede ihe ndị ọdụ na ịhụ maka ya ọ bụ igwe ka ọ bụ onye ishi. Ọ bụ dịka na-azọ ihe dị na onye ishi n'igwe o nweghị mgbe enweghị onye ishi. Ka ịbịa na ebe anyị na-enwegwo onye ishi ịbịa na be anyị na-enwegwo onye ishi amen, na-enwegwo onye ishi odojo, na-enwegwo onye ishi isu, na-enwegwo dimanya onye a na-akpọ dimanya amụrụ. Then ndị a niile onwe onye amaghị onye ishi anaghị azọ n'azọ maka na o na-eru eru ma onye ishi bụ onye ya asị na ya asụsụchara mmadụ niile. So anaghị azọ n'azụ ma onye sụsụchara abụrụ onye ishi. Mee ịbịa na ihe gbasatara spiritual onye ishi nọdụga na onye ishi ji aga ọjị maka na onye nwe onye amaghị na ịga ọjị n'ụbụ a na-agwata ndị mmogwu ndị nwụrụ anwụ ndị nwụrụ anwụ na ndị dị ndụ ma onye dị close onye nọdobere ndị nwụrụ anwụ bụ onye ishi ya bụ onye na-anụ asụsụ onye. So na onye ishi dị ma onye ishi anaghị ekpo na o nweghị mgbe enweghị onye ishi. Mee ịbịa ihe dịka na ịzọ dịka na ọ bụ na enwere ihe ndị oyibo na-akpọ land dispute. Ọ bụ dịka na enwere ihe na-akpọ land dispute na onweghị onye amaghị na gọọmenti ga dị involve maka na gọọmenti nwe anụ niile ka ọ dị ọshwa. Ọ bụ ya bụ ka ọ dị mgbe mbụ gọọmenti ga-enwe anụ niile. So na ọ bụ igwe ọ bụ ndị igwe ji abịa so oke unu bịa na ha bịa na mba na-akpọ palesi igwe ha bịa na palesi igwe ekpemenya abụ ihe amara ka ọ dị edozumenya abụ okwu na ọ bụghị onye ishi na ọ bụ igwe maka na igwe bụ onye na-erepresent gọọmenti na be Enugu.